Orumiri neli mmadụ nyonwunyu anya. Iri food mo. Operation. Jinwayo. Obo ndị aja na tipa. Iri do ebe ahụ iri food m. Ịma radio m. Imana if kana in the limit where the heartless. He shock you. God have mercy upon us. The limit on your moji. Shut up. Odika baga dani. You come like you if one na our mafo. Okay, did I know you? You will be a better cha no wa. After you mmiri. Zo ga ngwa ga. Oriko obu onye fugo ni iburo bela aro. E ma nni ebe a enya ego ba Chineke ahụ. Chai. Make una help me. Onye na fo onye de atlas. You keep quiet. Onye the buta na nni. I'm kana operation o. Muna give me onwe kiri follow munni. Get your V. Chief. Is your brother be? God forbid. It was not follow munni. You say you be mumu. Thank you. Na go kuna to porogon. Onye funa odika family problem lo no isi. Family problem lo no isi. Onwe odo wadu ga me nwu ona. Ana bodo egwu na akuku yo odika mkpoto. Ona atọ go to. Omo egwu ago. Egwu na atọ onye dara obia mo to n'elu. Egwu na atọ. I really for you. Iri ku yabele arap mo iri fo da la gimbe iri fo gol munni nay You are a mumu man. awara daw iboye ba so do nya wulo ogbe It's one before I go up. o le tumo baje wege ngem media mango ne ba mo yege me ya dikada al chana ka di panono to nugo gba opana o dikada yo kana ewe Oh, but I go what this. or family problem. That family problem I beg you. And I got some more for the no. I know to never move for me. Move for my na bag. If you family ablu problem. You want to make a living. Ele gi an nage. Mpagada gbo kada. You go dey go area I call this my marriage off. Ozu. And all can one two na go 40 no na bunu. More cold the company. You go better. More like before no meaning no bro go bere nwa. Oturbo bo ge ba. Is your brother be? God forbid. Nenu munni. Ona sna na coach here. Ona mara yemu. Ana aboso. Okay, did I know you? No, ego. I'm alright. Okay. I'm not going to go agencies. Oh. If you make a My brother is not tagging the ego. I do me just say the ego is not tagging. Kenko. You can allow me. I send down video. Onya okasino ndi ami. One day okay, iya na wakami. Oyo lugula mi for more than 5 years. Obo funye
bandit. Ọkama ka esi agba egbe. Onye ife na-alụsị n'ụgbọ ụgwọ ka ọ na-agba alụsị na-agba ụgwọ. Onye nọ sọmbisa fres kama onye fukọs na-agba ndị na-agba anyị. Ụgwọ na ebe onye na-echeta ụgwọ 1000 June ka ọ na-echeta. Ọ bụ na ike agwụgwọ onye anya nata ụmụ ndị na-eme kọntent ya na-akpọkọta creators na-akwe na main road anwụ na-acha usoro ha odo onye anya enwe na ime ife bịa ife na obi adị m mma weta na-ewu chaala m kịta oyes ntie gị ntie your brother ịma ọfụma ntie gị eche m your brother ogi na so This evening you will die. good afternoon. Orumiri n'eli mmadụ onye ọnwụnwụ anya. Is your brother, Abi? Go for beat.